Okpu mmemme n'ala Igbo. Okpu mmemme nọchiri anya ike, ọdịnala, echichi na ejirimara maọbụ ihe na-egosipụta ọchịchị na ike n'ala Igbo. Ọ bụghị ụmụafọ Igbo niile na-ekpu okpu a n'ihi na ọ bụ ndị echiri echichi ka e mere ya. Ọ bụ ihe dị ezigbo mkpa na onye ọbụla echiri echichi ga-ekpu ya mgbe niile, ọkachasị mgbe ọ na-eme emume ọdịnala maọbụ mmemme n'ezinụlọ ya. Ndị na-ekpu okpu a bụ ndị dịka ndị nze, ndị ichie, ndị ọzọ, ndị ogbuefi, ndị onowu, ndị eze na ndị ọzọ echiri echichi. Onye ọbụla echiri echichi ekwesịghị itinye aka ya n'ihe ọjọọ ọbụla ga-emebi aha obodo ya maọbụ aha ezinụlọ ya. Okpu mmemme dị n'ụdị dị iche iche, ma ha niile na-egosipụta echichi, ọdịnala na ike. Okpu mmemme na-egosipụtakwa eziokwu na ikpe nkwụmọtọ.